Enna kedu ka isi wee fụ maka ndị nche ewepụtara na-echekwebe obodo anyị ba n'Igbo ọ ife dị mma ya bụ ndị nche bụ ihe dị mma mana ịma na anyị bụ ndị Igbo nwere ka anyị si eme na o nwere ike ọ bụrụ aka ha ga-eji wee bido ka ha ga-eji wee rụọ ọrụ wee gaba ọ dị fọma oge wepụtara asa arụwa ọrụ ọfụma n'oge tekwe arụwakwa ihe agha mara ebidodo mewe answers so na ọbụna ha ga-apụta were obiọma ha wee na-arụ ọrụ ọfụma ọ ihe dị mma mana ọ bụrụ na ha pụta emochi mewe ndị mmadụ embarrassment n'abalị nwere ike iburu moto na-abata na mbalị ma okeke ebe onye embarrassment bụ ka na ebe ego ha egbe so mụ ha asọpụtụrụ nke ahụ mana ọ bụrụ na ha emeghị ọfụma ọ ihe dị mma so that obodo anyị wee dị mma so ya ka m ji ihe m ji atinye maka ebe ha wepụtara geeti obodo nche ndụ wee na-adị ọ ihe anyị chọrọ na anụ m na ọhaneze si na ha aka ha adịghọ na ya na-awọ nda ihe mere ha jiri si n'aka ha adịghọ na ya maka ndị Yoruba mere nke ha ọ bụ kedu afọ na-akpọ ha wetara nke ha a na-ekene ha ekene ọma na ihe mere amaka so nke ya ma dị iche maka ụgba na-egbu mgbe ọbụla o nwere onye ọ ga-abụrụ dị mma ihe a chọrọ bụ ka obodo dị mma ka ha wepụta atụmatụ maka ha ndị nche ha sọpọta ha ọfụma ịghọtago ogbe ha na-agafe ụzọ adarata ha what to do bọtakwa na maka iwepụta ndị na-achị ọmaka is a well development is a well development all right ịnụnụ maka ndị nche wepụtara na-eche ndị Igbo akpọrọ Eastern Security Network kedu ka isi wee fụ ya m na-ekwu na ya mgbe m nụkwara ihe ahụ ọ dịkwa m obi mma because asị ka echewe gọọmenti ndị our leaders ka aja uche aka ha wepụta ọchịchị ndị na-echekwa obodo ha ga-eme ya because of ama m nwere ihe ọzọ ha na-eche ka ọ bụ nwere ọzọ ọ bụrụ uche m ga-asị na mgbe m nụrụ ihe a ọ dị m obi ụtọ adị m kwadokwara ya ka ọ gawa n'iru nsọpụtara ya ọfụma. Ekenekwa m biko gwa ya afa gị. Afa m bụ Obiora Neke aka Okorowawa. Ama m na-enugo na Maazị Nnamdi Kanu ewepụtago ndị nche ga na-echekwa ha n'Igbo ka a kpọrọ Eastern Security Network. Oge nụrụ ya kedu ebumnobi gị na ihe ga-ekwu gbasara ya bụ ihe tọgburu onwe ya maka na ihe anyị nele anya ndị na-achị obodo anyị ya eme maka asị na akwa ọkụkọ tie akị ifere eme mkpume mana anyị chọrọ ka ifere eme mkpume ebe Nnamdi Kanu katala obi ya na ndị IPOB ha wee wepụta ndị na-echekwaba obodo anyị ọ ife mara mma o bijuru anyị afọ mana anyị na-anyụkwa ndị na-achị obodo anyị ka ha kwado ya bụ ihe na ihe magburu onwe ya maka asị na a gara ndụ paakụ ndị lerie ebe ndị a bịa gbaa anyị gburugburu n'ugbo onye kọwa ugbo ụfọdụ ejide ha wakpo ha n'ike rie ha enu dina ha n'ike gbuo ha ma nke na-eme na Ojiriba ma nke na-eme na Ọgwụ nke na-eme ebe dị iche iche ka ya bụ ihe bịa n'isi njedebe anyị kenere Chukwu oke abịa ma maka ya. Ekedikwana ihe ị ga-ekwu gbasara ndị na-akwado ya dịka ndị ọchịchị na ndị na-ekwu okwu ekwugide ya? Ndị na-akwadoghị ya ihe ahụ na-eme ha sị na ha kwadoghị ya ka ihe ahụ na-eme mekwa ha nwa maka onye si na ihe dị mma adịghị mma ihe ọma ma m bịakwute ya ọ ihe ọma ka ọ bụ onye si na ọ dịrọ mma ihe ahụ na-eme ndị Fulani wakpie ka ọ fụ ka o si afụ maka onye ndị ọ naghị elute bụ ihe na-esi na ha kwadoghị ya maka ndị ọ na-elute ọ na-enwute kwadoro ya anyị kwadosie ya ike onye si na ọ dịrọ mma ihe ahụ na-eme mee ya mee ndị bie onye m nwere ikwu na ya. Daalụ. Ewe ndị si na ụfọdụ ndị Igbo kwadoro nke ndị Yoruba mere na-akwadokwa nke ndị ugwu ndị Fulani mere mana ha akwadoghị nke onye Igbo Maazị Nnamdi Kanu na nke a bụ Eastern Security Network. Kedu ihe ị ga-agwa ụdị ndị a? Ọkwa na akpọmasị kedu ihe ọ ga-eji bụrụ Nnamdi Kanu mana onye Chineke nwepụtara o nwekwara ihe a ga-eme ada azọkwa n'eze azọ ka anyị kwado ya bụ nwa amadi na ọ na-eburu anyị ezigbo ihe n'obi mgbe ọ na-aba abụrụkwanụ mba ka ọ na-agbakwa ka ọnụ okwu esi wee dị ka anyị ghọta ya onye
ihe bụ ezigbo ihe n'obi nkwado ka anyị eme onye ọbụla onye kwadoro nke ndị Yoruba kwado nke ndị Hausa kedu mere ya kwado nke gị ọkwado nke anyị bụ nka ka anyị kwado nke anyị ogwụkwa ihe dị na ya ịkwado nke anyị kwado nke anyị ka ọ dịla anyị mma ọ dị mma ka ezi ihe ga-agwazi ụmụ Igbo ụmụ Biafra wepụtaziri obi ha wee baezie si na ha chọrọ ichekwa Igbo baezie na Eastern Security Network kedu okwu mgbamume ị ga-agwa ha na ndị ọzọ chọkwa na ejere Biafra ozi mana ha ewetabeghị ọnọdụ wee banye kedu ihe ị ga-agwa ụmụaka pụtara ugbu a nọrọ na ndị nke pụtagola apụta ka Chineke abịa makelo elu ka ụwa gọzibe ha ma ndị nke ọ na-anụ ọkụ n'obi isonye wee chekwebe anyị onye nwe anyị ga-akwado ha ọ ga-ekpuchite ha anya ndị iro ama bịa ebe ha nọ ha bịa ọgụ ha eri isi ndị ahụ maka na ha hụrụ onwe ha adịghị eme ka ha jewe ọgụ mana onye si na isi eju ya bịa ọgụ n'ala Igbo ọ ma nnakwa ya bụ anyị na-eto ha na-enwerele ha aka Chukwuka Biama ga-echekwebe ha ndị na-achị ọchịchị na-achị ala anyị bụ ndị na-achị na Eastern Region maka amarakwa m nke bụ South na South East ndị sụrụ oyibo si not divide and rule na Biafra land Eastern Region ha tinye aka kwado ka obodo anyị ga-esi dị mma ha biko esokwa na ndị ọzọ wee na-emebibe anyị ha mezicha ebe ha bịa kwado na-emebibe anyị asị na o nwere onye nke si n'ugwu na-achị ndị polisi sị ha wakwana ya nwa ha tụwa egwu ndị be anyị ga-akwụpụta kwukwusie gị ike o nwere ife ya eme gị mana ụkwụjie agụ mgbada abịarị ọlịlị ka anyị malụ nka ka o doo anya onye ọbụla bụ onye ọbụla kwụsịrị ike na be nna ya o nwere ife ya eme gị o nwere ife ka anyị kwadobe anyị ka be anyị wee dị mma ekene m unu ekene gị ndewo biko gwa ya afa gị nakwa anyị chọrọ ịmata ka obi dị gị oge ị nọrọ na Nnamdi Kanu ehibego Eastern Security Network ya bụ ndị ga na-echekwa ala Biafra ya bụ Eastern Region oge ị nụrụ ya kedu ka obi dị gị na ihe ga-ekwu gbasara ya dala afọ m bụ Emmanuel Oji aka Mazik na ajụjụ jụrụ m obi juru m afọ ọfụma na ihe Nnamdi Kanu mere maka ọhịa ka m na-atụ anya o kwesịrị ime sinsi happy na-eso akọ ọnụ ihe a na-akọ na Nigeria ọhịa ka o kwesịrị ime si ana m atụ anya sisi na o kwesịrị ime ya mana ugbu a na omego mee ya mfụ na obi mee ya o ji juru m afọ ọfụma obi dị m aṅụrị n'ihe o mere ọ na-atọ m ụtọ na ọbịa fọmụ sekuriti a na Eastern Region iji chekwa ala anyị na Eastern Region maka ndị Fulani invaders a na-akpọ ya n'ọnụ oyibo ọ dị mma afụrụ m ya na Facebook fụọ ka ha na-awagharị n'ime ọhịa obi ju m afọ ọfụma maka na ndị be anyị adị akọzi ugbo adịghị akọzi ugbo chaa ha na-agba ọsọ ebe ndị Fulani nọ mana otu ndị sekuriti netwọk abịa na-akparị ọhịa niile ndị be anyị nwere bido ejije ozi ụkọ ugbo na-akọchi ya anya ndị ya bido pụtawa na ndịda anya Eastern Region anyị nwe anyị na-eri maka na agụ karịa ọha ndị Fulani mere agụ ji karịa maka ndị be anyị eji akọnwụzi ugbo atọ maka edizi ihe ị ga-agwazi ụmụaka Biafra jiri obi ha niile wee baezie na Eastern Security Network a n'iji chekwa ala Biafra ya Eastern Region ihe m na-agwa ha bụ ụmụaka ụmụ ntorobịa banye na Security Network a Nnamdi Kanu fọmụrụ bụ na obi sie ha ike anyị ga-asọpọtụ ha gbaa ha ume ọfụma onye nwa anyị ga-anọnyere ha onwe ihe ga-eme ha Fulani agaghị afụ ha anya maka na ama m na otu afọ mụrụ kịta Fulani ga-aplan strategies ha ga-ebidokwa again ome ha attack and mụọ na-atụkwụzi anya na ndị na-achị ala anyị nọ federal gọọmenti ga-eje kịta sị ka anata ndị egbe ha ka ejenasịa ha egbe enyere ha egbe kpọnwụ ya possession of firearms nata ka na-akọsịa ha egbe niile ha ji arụ ọrụ mana nke agaghị eme anyị agaghị ekwe ka o mee maka na eji echekwa obodo ebe national na-ama echekwanwu kọntra anyị ka anyị nwa bụ ụmụafọ Eastern Region ụmụ Igbo ji aka anyị chekwa obodo anyị ọfụma ka ọ ga-eji wee dị mma
obibiri ma ngara ihe Nnamdi Kanu mere ya daalụ anyị nwere nwaanyị nakwa gbugbu ndị anyị na-asọpọtụ sie ike ya ji sie ike n'ọrụ ebe ndị South East Governors na-enweghị ike ịfọm sekuriti a ha bechere ha ga-eme ọ bụrụ sọrọ ọnụ ka ha na-ekwu ya nwapụta mee ya obi juru m afọ ọfụma daalụ